Igwe igwe ọsịghị ite ụkwa. Igwe obodo Lion si na ya wee pụta. Anyị na ya nọ kịta. Ọ bịa bịa fụ nwa ya nwoke nekwe ewere Amansi, the crown prince of Amansi kingdom. Eze Kweche. Eze Kweche na Amansi. Otu mgbe na-adịghị anya ọkpọtụ iso ndị igwe jebe meeting. Anyị chọbụ ụmụ Odumeje, we are the Lion family. We are the Lion family. Nwere ebe si ebu anyị ebu. Anyị bụ ana, ada ebu ana ebu. Igbo bụ sọ mma ndị ọma eji eje mba. Igbo omume ekene m unu. Eji m n'aka na unu nọsị mma. Aka m bụkwa nwa unu nwaanyị Ngozi Mmadụ. Abịa n'ahịa izu n'ala Igbo tata bụ eke, asị m keketa keke maalụ gị mma, mana ozi alụtesikwa gị n'afọ nkwụọ maọbụ oye ka ụbọchị a maalụ gị mma. Dịbe anyị, o nwere ihe onyonyo m fụrụ, ya bụ ihe wutere m. O wutere m wutabiga m oke, maka na amụrụ m ka okenye ga-esi na-akpọ ụdị agwa. Nna m ọfọdụle na-aga asị anyị na okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọgbọlị, na ọ bụ afụ ma ekwuro na-egbu okenye, mana ekwuo ma anụrọ na-egbu nwata. Nna m na-agakwa agwa anyị na mmadụ anara anụ ọgụ ikpe ọmụma. Ọ na-abụ onwe ka mmadụ si wee tie anyị ihe, anyị pụta gbalịgbalị papa papa onye nke mere anyị nke a tie anyị ihe o mere anyị, ka ọ jụọ gị Ngozi ka kedu ihe imelụ. Ị agwalili ya ihe o mere, ihe imelụ, tupu o jee jeje jụọ ese, jeje jụba onye a, confront bụ onye a apịalụ gị ihe. Ihe ejije gwa ihe, agwalili ya ihe imelụ, gwakwa onye nke onye asịkwa gị gwa m eziokwu, kedu ihe imelụ. Maka na mmadụ anaghị eje agba ọgụ ikpe ọmụma. Maka ọ bụrụ m chọrọ okwu mgbalụzi asị ndị nwere nna ka ọ bịa gbalụ m ọgụ nwa, anara eme ya eme. Ọ ihe mwute ka ọ bụ na ị afụ okenye n'ala Igbo, onye kpọrọ onwe ya okenye. Okenye anyị bụ ụmụaka ya na-enenye anya ka ọ kụziere anyị ka Igbo si eme ihe, ka ndị be anyị si ebi ndụ, ka ndị Igbo si wee bili udo adị, ihe niile a na-aga nke ọma. Ife okenye a o jide ihe ọ kpacha agwa otu anụnwa, isi ma ọ nka abalị ya isi ka uche ka ọ na-enwechara. Okenye fụ ihe okpu dị eru n'ala, ofu eziokwu ọ sị gị na-asị, ofu ihe na-acha ọcha sị gị na ọ dị oji, maọbụ ọ sị gị ee na ọ dị ọcha, mana ị nwere nwa ntọnta ego chinye okenye n'aka, okwuwe okwu osi n'ọnụ ebe a na-ekwu, osi n'ọnụ ebe a na-ekwu, talking from both sides of the mouth. Onye kpọrọ onwe ya okenye maka ego, onye kpọrọ onwe ya okenye ọkpacha agwa otu anụnwa isi tụfịa akwa okenye bụrụ otu a na-agbakwa ọkụ. Ọ ihe jọgburu onwe ya ka ọ bụ n'ala Igbo na okenye aghara afụ ihe bụ ihe ọjọọ, kpọọ ihe anụnwa ihe ọjọọ. Ịfụ alụ isi na ihe abụọ alụ, regardless of onye dị involve. Okenye anara asị ee maka ọnụ ọnwa m, maka ọnụ ekwu, maka ọnụ ibe m, ifu ihe ọjọọ ikpudo iru n'ala. Okenye Igbo anara eme otu a. Afụrụ m ihe onyonyo ebe ma igwe Chukwuemeka ha Odumeje, igwe obodo ha na ụmụnne ya, ma crown prince nya bụ onye nke ya nọchi anya ya nna ya, wee na-agbado nwa ha nwoke aja n'ukwu n'ihe ọjọọ unu ma o melụ. Maka na otu ọbụla unu si wee lebe ihe ndị a anya, ikpe malụ Chukwuemeka. Onye na-asị na nwere perikoma mere mgbe ọ dị ndụ, onye na-asị na nwere ya na ụmụ ya nọ n'ilo, onye na-asị na ya na obodo ndị arọ ndị izu ọgụ nọ n'esemokwu nọọ, maka enwere uchie nwa ya na ikwu wa wa wa, maka na iche na ịnwere ọnụ ime ekwu ibu ike onye mere ihe eji kpalie ezinụlọ si na ụmụ niile nwoke mụrụ enwero nke bara uru. O zuru ọlụ gị ijijere sị na nna ha nwụrụ anwụ mere nke ọzọ mee nke ọzọ, o zuru ọlụ gị ijekwa ejije kpụta obodo na obodo niile nwụrụ nke inechago onwe gị anya. Ọ dịghị ka ịbago ọgaranya, ịbago ọgaranya nke bụ na-apụta n'obodo niile, onwere onye ahụ eji wee maa atụ gị, onwere onye ego elulu ego gị, i nwee sị na onwere nke onye nkịta, onwere onye obodo onye na-eme ọfụma. Kama ndị obodo unu, igwe ebe unu, ụmụnna gị ya akpọlụ gị, unu ejebe arọ ndị izu ọgụ jejie ya biko n'ọka Igbo si eme. By this time ekwesịghị ịkpọlụ ya, kpọpụta okenye onye na onye ejijide ya biko dozie nya bụ okwu. Ọ bụrụgodị na unu achọrọ ịkpị ya aga, maka na ọ bụrụ ka unu kpọrọ unu duru okenye bata n'obodo a ka ndị obodo arị ya atịa. Igbo anara eme otu a, n'agbanyeghị ka iwe si ewe ha. Kama unu ya ma ọ bụkwa na unu achọrọ ikpe ya aga na nganga ya ekwerie unu nwa bụ ndị obodo to avoid problem unu akpọ ndị okenye one na one unu aga ebe a. Kama onye si na ọ bụ igwe na-achị obodo wee si obodo ha wee bịa Ọnịcha wee bịa be Chukwuemeka wee bịa bịa gbanye aja n'ukwu n'ihe ọjọọ melụ unu wee na-asị na unu kwụ chinchin na ada ebu a na-ebu unu ncha bụ the Lions family. I can imagine how poor unu dị. I can imagine how poor unu dị. Unu gị unu bụ obodo igwe na-achị obodo ga-esi wee were onwe ya wee sị na unu ncha bụ the Lions family, unu ncha bụ ndị bụ odumeje, na unu nwere mmadụ, maka na unu nwere mmadụ onye nke unu akpatago ego nya ka unu ya eji wee fụ ihe ọjọọ, unu ayara akpụ ya ihe ọjọọ. Ọ jọgburu onwe ya. Igbo anara eme otu a. Igbo anara eme otu a. Masịkwa ndị arọ ndị izu ọgụ ha dajụọ, ha dajụọ maka na Chukwuemeka etozuru mkpọtụ a. Okwu niile ahụ na-ekwu Chukwuemeka eluru ya, ma nke unu na-eje na be dibịa nwere na na display na social media, Chukwuemeka eluru ya. Ọ bụrụkwa sịkwa m nnọọ nọrọ nnọọ na position handle case a, eje m na-ejide nweta ụmụ boys one na one, eje m jee sikpọọ ha. Ihe meji sikpọọ ha bụ na nwoke niile nwere ihe o ji chere onwe ya. Nsikpọọ ha ejije nwụtalụ m ya na ndụ, anwụta ya na ndụ, mbelu ntị ya nye ọta ebe ọ nọrọ afụ ụzọ afụ odogwu dibe m ọnụ ya na ntị. Nya bụ hapụ na ihe ndị unu na-eme Chukwuemeka, welu na ike unu adịbe na nke bụ agha adị. Jeenu jee pịkọọ Chukwuemeka. Chukwuemeka ya wee tozuo onye unu ejeje na-atụ n'alụsị. Unu chọọ ịtụ n'alụsị, biko unu tụrụ na anyị ndị Fulani n'alụsị, tụrụ na anyị Naijiria gọọmenti n'alụsị ka ha rapụ anyị aka, tụrụ na anyị ndị gọvanọ anyị si na anyị aghara aṅụ mmiri tọgbọ iko, na ihe niile na-eme n'ala Igbo na ha yara arapụkwu anyị aka, tụwara na anyị ndị a na-alụsị. Chukwuemeka eruru onye obodo ya agbapụta bịara atụrụ ya na-alụsị. Ike ọ dịka onye onye ọ na-eme Jesus is the way, the truth. Onye na onye ọta ka ifo onye na Jizọs nwanụ onye a bụ onye izizi. Jesus is the all power belongs to God. Ọta ka ifụbala ya ọsị ya bụ onye meweli in Jesus name. Ọsọsịa ya bụ ozuru ihu na ejeje na-atụ n'alụsị. Unu na-ekwu onye anya unu ma na anara ada ebu ahịa ala, anara ada ebuọ ahịa ala. Ya bụ unu pụta mebe otu unu ama na unu so Chukwuemeka ahịa ala. O kwesịrị na unu ya arapịa omebe nke omebe nke ọ dịkwa na unu mwute, unu amala ụzọ unu ga-esi wee pịkọọ ya nwụta ya pịkọma anya pịkọ okwu unu anya unu ga akamụ unu yọcha akamụ unu apịkọọ ya ọfụma, ma unu sụcha akwa pịkọ akwa ọkọ pịkọcha ya ifesa ya ịfụna ya adịrọ mpụtụ ọhọm bụlụọ isi ajụọ ya oyi. Ọ ya bụ mgbe ọzọ tupu o kwuo okwu ọ taa ya ata, a na-ata okwu ata. Ọ ụmụ nwaanyị ka mma na-ekwu wa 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 ụdị mmadụ ma nwoke nwoke Igbo anaghị ekwu wa wa wa. Ya bụ Chukwuemeka etoruru ụdị mkpọtụ niile anụnwa n'ahịa ọnụ. Biko nụ ozugozienu ozugozienu onye ọbụla kwuweli ike nke ya, ma Chukwuemeka si nọ Jizọs ka o ji eme nke ya. Welu unu ya kpetuela anyị ndị si na Igbo aghara aghara aga n'iru, ndị si na ya aghara aṅụ mmiri tọgbu iko, ndị Fulani anụnwa na-awụbata na be anyị, anyị na-amarọ nke ha bụ n'obi bụrụ na ike unu achụbala anyị fa ọgụ nwanne na nwanne a na-achọ ịda, maka na Igbo niile bụ nwanne. Ọgụ obodo na obodo a na-achọ ịda, maka na Igbo niile bụ ofu. Ọ kwesịrọ ọ kwesịrọ. Bikonu bikonu ka hapụ iji maka Chukwuemeka anyị ayazie n'ihe anya na anamalụ nke na-emenụ. Mana ndị be Chukwuemeka ha ma igwe fa ma ụmụnne ya ha amala ihe ha ya eme wee dozie okwu a. Ome ihe jidekwa ọfọ jụkwa na ajụ wee na-eme, maka na mmadụ anara anụ ọgụ ikpe ọmụma. Ka m kwụsị ebe a, ọ ya dịkwa mgbe ọzọ. Gwakwanụ Igbo nwe m ka emesịanụ, ka chi fọọ. Igwe Igwe ọsịghị ite ụkwa, igwe obodo Lion si na ya wee pụta. Anyị na ya nọ kịta, ọ bịa bịa fụ nwa ya nwoke. Nekwe Ewele Amansi, the crown prince of Amansi Kingdom. Eze Kweche, Eze Kweche na Amansi. Otu mgbe na-adịghị anya ọkpọtụ iso ndị igwe jebe meeting. Anyị chọbụ ụmụ Odumeje. We are the Lion family. We are the Lion family. Nwere ebe nwere ebe nwere ebe esi ebu anyị ebu. Anyị bụ ana ada ebu ana ebu. Anyị na-asị igwe nnọọ. Anyị na-asị igwe nnọọ. Igwe ọsị ite ụkwa, anyị na-ekele gị isi wee bịa bịa fụ nwa gị Eze Udo, Eze Udo na ọsị ite ụkwa. Yes. Yes, ọ dịrị izi. Anyị na-ekene. Ọ dịrị izi. Igwe, ị nwere nnukwu mmadụ. Igwe oge na oge na Nwa Igbo niile na-agbara ọsọ. Ọ na-egbu egbu, na-azọ azọ. Na-azọ azọ. Onye si na ndị a na-eme nwere isi etinye isi. Ọma nwee isi. Ọ ka o mere. Eze Udo nnọọ. Anyị na-ekene. Eze Udo nnọọ. Anyị nọpụta atụ ebe nwanne nwa Udo nnọọ. Eze Udo nnọọ. Asị nnọọ. Lion, onwere ife na-emenụ. Onwere ife na-emenụ. Mba na-abara agụ bụ n'azụ ya. Ije bịara be the Lion liquid metal. Ihe ebu ifeọma wee na. Ihe ebu nsọ wee na. Karịa nke ị nọ ilu n'okwu eze, ifeọma na-abịala ụnụ ya. Maka na ịgbago ụkwụ n'isi mmiri. Ka anyị nwa nọ ma ife anyị na-alụ. Daalụ. We are the Lion family. We are the Lion family. Thank you very much. Lion, jisi ike rụba ọlụ gị. Rụba ọlụ gị. Rụba ọlụ gị. Onye aghọrị na ibie, ibe anyị nọ na ya bụ onye aghọrị na ibie. The only power Ife ọbụla ị na-eme, power of Jesus ọ dị anyị mma. Ike Jizọs. O nwere ike ọzọ karịa. Chukwu ji ga-arụ ọrụ n'ala Igbo. Anyị na-eje Yoruba. And there is only one power. Anyị na-eje fu Yoruba, anyị na-eje FGC. Anyị na-eje n'ala Igbo. Onye Igbo, onye Igbo mebe ekpere anyị esobi ya. Adị m eje Yoruba, jee unu ama afụ m na Yoruba. Nke a bụ nke anyị. Igwe ọkwọ na-emecha gọọmenti abata ọsọ ite ụka take over. Inwego mmadụ. Agha ebigo. Onye ji dike ji mmadụ. Yes. Enwe m odogwu.